70-year-old man. Ezoku, onye nwere mmadụ ka onye nwere ego. I'm so happy, I'm so grateful. Ihe na-eme na family ma ọ bụ ọkwa amaghị ebe anyị ka anyị nọ taa. Anọ m na ọgụ gotekwu ma nwa m nke ikpeazụ akpụbụ Christmas. Taa, I'm so happy. Obi jupụtara m na aṅụrị n'ihe niile na-emere m. Enwere m ọlaọcha nke njem ọlaedo. No, Chineke lie ya kwụghachi. Thank you. Papa onye ọbụla m ọgọ anọ naghị na-aṅụ kaikai a ide eri nri ọgọ kaikai for morning till night ịbata my sister bụ isi na-elu eri ọ bụrụ na ị ga-akwụsị kaikai a mụnwa ga-eburu gị jewe first stack na Lagos ọgọ mma kwụsị ya ọgọ mma kwụsị ya mma kwụsị ya nwaanyị ka m kwuo okwu ọgọ mma kwụsị ya eji ikwe mmanya m na ihe isi ike mma kwụsị ya mba mmarapụ ọgọ mmarapụ mma kwụsị ya jụkwa ya sista mma kwụsị ya mana mma na-aṅụzi everyday nga na-aṅụchazi aṅụcha aṅụrị kaikai ha ọgọdọ anyị n'ehihie mmanụ na mgbede mmanụ na chakachaka nsogbu adọrọ sọfa na ikwego maka na iyego m keke ma ọ bụ keke trọk ka m jiri zụba ndị mmemme abụ m ọgọ n'eziokwu nke ị mebiri m egosi m na ị ga-emekwe karịa mma kwụsị kaikai ịfụkwa m kaikai n'ọnụ ọzọ gụọ ya ịfụ m kaikai n'ọnụ ọzọ gụọ ya ọ bụrụ okwu ikwu n'ọnụ ọkwa na ime ya eme mmemme ọ bụrụ okwu ikwu n'ọnụ ọ bụrụ mmemme ka o bie ọkwa eziokwu ka a na-ekwu ise ama dị ma ṅụzi kaikai enweghị ezumike inwe ya ụkwarị ka akarịgo spirit of kaikai Holy Ghost fire Holy Ghost fire ọ ga-aga ma ṅụzi kaikai ọgwụkwọ nwanne m nwaanyị ya maka otu o si ekwu mụ na ya bụ ọkwa ọgbọ ya mara ka o si agwa m okwu n'ụlọ mụ na ya bụ ọkwa ọgbọ ihe nke a bụrụ gịnị m na-eje Lagos nkwụsị kaikai na m na-eje Lagos m na-akwụsị ya kaikai ọ bụzi gịnị o nwere kaikai bụ o nwere kaikai bụ ọ ga-akpata ego mma nwee ego kaikai bụ out of the show ọmasị imu ọ ga-ewere ego wee nwa kaikai enugo ya ngwa gị ọkwụsị na within 1 week na mụnwa ga-abịa ka m na-aso gaba nwanne m Chukwu gozie gị o Chukwu ebe osipụta mmaji kwere mmaji ọgọ ịnụ ya ekwu kaikai mma kwụsị ya nwanne m kaikai o nwere ka ihe m chaa o mechere na akwa m gwara na m ga-ati ka o jee n'ọgbọ kaikai ngwa bye bye akwa gị nyemega ahụ mma dọka ebe a na nyemega ahụ anyị agbakọkwara m na gị na mma dọrikwe gị ebe a nwaanyị Lagos cancel erube jideweze ekwesikwana m ikwu okwu na ọmada ka m ịma ego nwanne nwoke ya ihe dị 3000 ozughị dị maka ihe ngolo mma onye abọsị a enwekwa emeke pụwa jidezie ma ego nwoke kwere kotu nwoke ọma hapụ m aka